Onye na-anọchite anya Anambra East and West Federal Constituency n'ụlọ ọgbakọ nnọchite anya nke etiti Honorable Chinedu Obidigwe abụghị nyere gọọmenti etiti ka ama ngwa meghara ọdachi maka iju mmiri na-akpa mkpamkpa na-emebi ndụ na ngwongwo ndị mmadụ. Honorable Obidigwe mere ka mata nke anụ oge ọ gara n'ọgbọ nkwado ya wee jefu ndị mmiri mebiri ihe ha dịka gọọmenti si wekọpụtara ha ebe ha ga na Ụmụeri Unity Hall na Anambra na kansụl Anambra East ma ndị nọ n'ịgba akwụ ma ndị nọ n'Ifite Ọgwarị ndị nọ n'Ụmụ Eje na kansụl Ahịa Melụm. Chibuzo Okoye wetara ya akụkọ. Ọ na-agwa ndị ahụ mmiri ji chụpụtara okwu ka Maazị Obidigwe onye nyekwara ha onyinye ego kwararịrị na ya bụ mmiri ji bụ nke na-emebisizi ihe niile ndị be ha nwere ma na-egbukwe mmadụ. Ya bụ onye omebe iwu kwuru na ya edegoro ụlọ ọrụ gbanụ National Emergency Management Agency NEMA nakwa ụlọ ọrụ etiti Federal Ministry of Humanitarian Affairs akwụkwọ ka ha gbatara ndị be ha ọsọ enyemaka ma kwararịrị na tutu ruo ugbu a na ụlọ ọrụ na-aba ahụ enwebeghị nke bịara ahụ ka ọnọdụ ndị nke ya dị. O kenere gọvanọ Chukwuma Soludo maka mbọ ọchịchị ya na-agba iji fụ na ndị ahụ mmiri ji dupụtara bụ ndị atagbughị onwe ha n'ahụhụ ma gwazie gọọmenti etiti mee ka orimiri Naija na nke ọma mbala bụrụ nke egwumiri ka o nwee ike iji na-eburu mmiri nke na-esi na Cameroon apụta. Mgbe ọ na-ekene ya bụ onye omebe iwu maka afọma ya ka onye ezi ọdịnala ezi agụlotu agụleri Ikwe Lawrence Nwafia mere ka mata na ya bụ mmiri ji ebutere ntamahụhụ dị iche iche nyegara ndị nke ya ma ekpezi ekpere ka Chineke gozie Maazị Obidigwe onye ọ kọwara dịka nnukwu onye omeiwu si na be ha pụta.